aha ụmụnne nnọọ nọ n'ime Asusuigboamaka nke ụbọchị nke taa. O nwere obere ihe nji maka wee bịa ya bụ ihe wee wụrụ okwu ndụmọdụ a na-agakasịrị ndị ya awụ ha afụ ihe ọma na-emerụ nwanne ha, obi a na-afụ ha ụfụ. Ha afụ ife ọma na-emerụ nwanne ha, obi ha dị ka mkpume. Ha afụ ka nwanne ha na-aga n'ihu, ha chọwa ka ha ya esi megide ka nwanne ha ahụ bịakwa megụnụ daghachi azụ. Lee ka m gwa gị, gị bụ onye na-ebi ụdị ndụ a, gị nwa bụ onye na-akpọ ụdị ka akparịmaagwa, gị nwa bụ onye na-echere mmadụ echiche ọjọọ. Ị na-echere mmadụ echiche ọjọọ, o nweghị ka ihe ọma ga-esi mere gị. O nweghị ka ihe ọma ga-esi mere gị merụgụ n'ezinụlọ gị. Maka na ihe mmadụ ji tụọrọ mmadụ ka a ga-eji tụrụ ya. Ihe ọma memerụ nwanne gị, biko soro nwanne gị nwebe añụrị. Achịzina nwanne gị ọchị, emegbuzina nwanne gị, akpazina nkata ọjọọ imegide nwanne gị na ihe ọma na-agara ya. Maka na obi gị ahụ dị njọ, obi mkpume gị ahụ ya eme ihe ọma ma mmerụ gị, ihe ọma mmasị ebe ị nọ wee gaa. Maka na obi gị adịghị ọcha. Chukwu bi n'eluigwe na-eme gị, na-enyocha obi mmadụ anya. Ihe ọma memerụ onye agbata obi gị, soro ya nwee añụrị ka ihe ọma wee merụ gị, ka ihe ọma mere onye ọzọ nwee ike merụ gị, ka ị soro nwanne gị wee racha ogede, ka ị soro nwanne gị gbaruwa egwu ọgụ. Ya nwụzi n'ihe ọma memerụ mmadụ, memerụ onye agbata obi gị, memerụ enyi gị, onye kpọkwara enyi gị, obi a na-afụ gị ụfụ. Ịkpama nkata ka a ga-esi memi na onye ahụ, ịkpama nkata ka a ga-esi wee butue, ịkpama nkata ka a ga-esi wepụ ya n'elu ụwa, maka na gịnụ na ihe ọma mere ya. Gị nwa onye na-akpọ ụdị ka akparịmaagwa, biko chegharịa, chegharịa, chegharịa. Si na ajọ omume pụta, si na echiche ọjọọ dị otu a pụta, ka ihe ọma mere gị, mere gị n'ezinụlọ gị. Ụmụnne, ọ gwụchakwanụ ka ọha m n'ọnụ. Daalụnụ na iso esimike n'ime Asusuigboamaka. Ka emesịa.